Ugiri na afa. Ee, onye na-akpọ? Biko, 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 cheli, cheli, cheli. Ee. Onye nchi ịyọ now. Ka ihe yi ahụ ka ihe akpali Achọrọ m n'afa. iwu the breadwinner of my family. Ka eme eme, biko. Okay, ibe ihe eme ka ewelu the breadwinner of your Yes, family. yes, the breadwinner of my Okay, family. asị m ogiri na afa sị ya arụ obodo obodo, asị m ka iwe onye a na-ajụ anyị. Isi a na-asịkwana m ji ọgụ gbawa arụ obodo obodo ihe ọ ya woo mee na ka ọ bụrụ nnọọ the breadwinner of their family. Ọ sị m gị na-azazi the breadwinner of their family. Isi na breadwinner of their family wụ onye na-ebutelu ndị ezinụlọ ya bread a na-atọ. Sị m nke na-eme na nsị ịkwa na arụ obodo obodo. Ọ sị m na ya wee na-akọ nnọọ ka onye akpara ọla n'isi, mana o nwere ọmụgwọ ya na ọchọ ịbụ the breadwinner of their family, ka o si wee kwu ya jee n'ebe a na-ele bread gote bread ya chọọ the biggest size, family size, ogote obunali ya family ya n'otu aka o esi bụrụ breadwinner of the family. Si nke na-eme na ọsị m ee. Igote bread wu the ụdị ọya ka m gwa the breadwinner of my family, like achọrọ m inwe ego ka ọ wụlụ mụ nwa na nke ama ama na my family. Oge ọ yi egote the bread na egote bread ije gbojeli ya. Ka ewu na-akọ ya eri ihe nke nwa, ka ewu na-akọ ya eri ya. Asị m ya abịakwa ka ị Nwunye na ndị awaghị. akụfu isi sị na ọkwa ya na obodo obodo, asị aka ngaba n'ebe m na-aga, sị m ngwa n'ilu ọgụ sị iyo. Jesus.